Brothers, Destiny Club International India, Assistant General Secretary, Anambra Progressive Union na India, Number Igwe India, Royal Cabinet, Kadusi, Hanumeke Nagalanya, Yabu CEO, Kizo Ventures and Electronics Conglomerate of PLC, Nedo State of BBC to Kage Wanale. Mawali meja modogo na mukenelo nyamadema Don King on India na ngale sele Rally lumo Jeffrey Azofo na New Day America million na New Day na mukenele Mwana tilara onagbo Mwadogwe na talking don ngale sele Vice President Yovi Pingadi Ojefi azoko tiko bi na kwete ogalanya Omuzu lezo meka million Aje no kodu zu todo way Ubaka na wa no kodu o Kalizele Tifu judu chochuku onwendo do way Yabu meyo na Japan Ubaka na wa no kodu na Japan do way Wendy Brubokodu, Yeze Chuko, Tiko Biekeneyo, Ogalanya, Mayo na Japan, no way. Iba Kanjana Zagwo, Nano Wazotodogu, Wonyoma Sizali, Uche Chuko Ebukao, Namokere Loyamadema, Igwe Sizali, Yona India Dogway. CEO Sizali International Limited Wakadesi USA no webunatala nyimoto Ozikwa kacha makeji we malodo wowu Oyo mekene mi Sizali Ogaya No haima sezi agu kise jodogu kalaka Utiko biekene yo Ogaya Nisi bukana lugi Joseph Maduki fo yoga dilimum Mwazikwa money manu Money man, onye nwegu kanalios. Mama jebagu leyo. Spaki kamu choche bagu leyo. Tifositi kune. Yaku mata na chonki ye na guleyo dogu. Uzo chuku wale na New Day. Mwamoro na mango dogwe. Progressive Union of India. Spark on your dilemma. On the pull of the social club of Kanye Quebec. Chairman of CEO Seaworld International in Nigeria Limited. Chairman of CEO Seaworld International Cargo Lawyer Kanye Quebec. Good morning, India. Good morning, Nigeria. Regina BC Jabodogwe. Mwamuru bebe bodagwe Ogalanya Mwata na chonki yonge sayira Ibakaje na navyo Jesu todogwe Wabatu lenyo na namyo Kanyama Tifu mata yasi Dike chukopala Okulisi zurola Onanude CEO Ojo Supaso Nigeria Limited Gonyaga Delima Empire Group India Private Company Limited. The founder of Normal Secular First Club, Nigeria and International. Princess Blessing Hundo Sabala, CEO of Blessing African Beauty Parlor, na New Day in India. Jesu todogu nze ugwu mmadụ Kelvin Ogbafi Romanife one of Okija
izizi n'Asia o wele igwe n'obodo India ya bụ odeakwụkwọ igwe Honorable Vice Chairman Okija United na New Delhi na India Financial Secretary Anambra Progressive Union na New Delhi India odeakwụkwọ ego Global Noble Press Association obodo India kọna emezi ike CEO Kela Collection Concept Company Limited na Mukenele Ifechukwu kwuru ga-eme Ifechukwu kwuru na-emebego Ogwefi omume n'ife nwa gị so na ndị na-eme ọnụ akaja iso na ndị na-eme ọgọ ka njụa sojide onye nwanne na mmụtọrọ ka mmadụ kene Dịbụmoji oge nke na-adobe Chief Ike Bosman eze si na chi Chairman ndị Dambili na Mumbai n'India onye ọ ga-adịrị mma keneli mụ nwanyị amaghị Mrs. Nneka Obidie nwunye eze si na chi na Idoma ọdụmgbozi Bosman n'onu mụ keneli ọgaranya Wabati Fadiodogu Okurola Maslas Nọọsị mụ keneli ya Ifuchukwu jekwu mmadụ akọ Olimiri kizizi Odumoji Isi ọfọ Umoji Tide Bugo Nyama Tina Kwese na South Africa na mụ keneli Odogwu Kalaka Ụmụọlị Umoji kisi webịa Mmanwụ Kalaka mekene ihe Tina Kwese na South Africa Onyama Mmiri Gwanụ nwanne Umoji ọgaranya Mama Jebonu nwanyị Ebubedike ka mụ jeje Ọkwa His Excellency Gomu Radio Solomon Tochukwu President General of Nigerian India Students Community Association Ebubedike onu nwanyị Ebubedike n'onu mụ kenele Kenevasi President Kanyama Honorable Monday Duru Enugu State Kisi Eje Ibu Oso Igbo na New Delhi Odogwu n'Enugu State Oni Kalesile mmanwa dị mma Sika obi ekene ịghọ Nwoke Igbo Kene Inspector Chief Johnny Joshua Onyama Alụsị apa n'aka Monel Odogwu Abrakata Abaite Ọkwa gị gbọsọ kpọkọ ya Odogwu Nyakịrịpụtụ n'ụmụ dọka ọlọbụ n'eze Ọka Kingdom ka iseje gheza ya Odogwu IT na New Delhi CEO Gianni Aluminium PVT onye ọ ga-adịlị mmanụ abịa ọya gbọzọ mkpọkọ ya Odogwu ọzikwala ihe apanaga hụ na-ere Honorable Emmanuel Enuka, CEO EO Ventures, former Enugu State President Odogwu Onumeke Nagalanya, current Chairman Judicial na New Delhi, Onyaka Dele Magodogoi, Odogwu ka ọ bụrụ ụzọ na Nsụka, Odogwu na-eli nwanne ya Elibekwe Ọgaranya.
ọja ọka mụ fụlọ dogwu onye gboju na-eme ọgọ Chikobi nọkwete imaka ije n'ọlụ Imo steeti onye zutodogwu Chief Okechukwu Igweka ọnọdụ ugo adị egbe mmanwụ ndị ọlụ ji ya bamba ọresa Igbo gbegbu kalaka kedu ọnọdụ ugo onye ọma n'ezie na ihe ala mụtagodogwu eyi ya bụ His Majesty Igwe Livingstone n'ihe ala Anambra odogwu eyi nwazi Igbo ndụ nwanụ n'India ya bụ ojula m ọgọ nwanụ n'Ubulisi ụzọ n'ihe ala lokal gọọmenti na Anambra CEO S&D Royal Palace Hotel n'Uli Anambra ka ọlụrụ ya dịrịla anya owu ọrụ nkịta niile n'Ubulisi ụzọ niile n'itinyekwa ụlọ ọkụ n'ụwa wee gbapuo mmiri Ubulisi ụzọ si mụ kelee onye ama ama na Chikobi kelele igwe ọgaranya igwe odogwu igwe ozu na-eme ọṅụ Mbaise ka anyị na-ejezi eyi Chief Chasobile onye nnekwu ego ibi na-eme ka anyị ji akpọ gị n'ụwa odogwu eyi omile Imo steeti okeduzi ije omile na onye nwe egwu kenele gị ọgaranya makenele bụ kochi na India nzebe n'ogbu isi eyi n'onye bụ eze furu ukwe n'ọrụkọ imo n'onowide mmiri na mụ kenele gị ọma football player n'iwu anyanwụ na Rangers ịgbatala ọnụ gị na bọọlụ odogwu tọnkochi n'India n'ịkalisili onye ama kochi dalụ ekene mịọ ọgaranya agbada ugwu tazụ todogwu Sir Chris Udebae Vice President Ugwuta United Brothers Association na New Delhi Uofobi General Ambassador Divinity Generation India Sir Chris Udemba na Mukenele Mwagisa na nile mame Akaja kwise na nile mogo kanjua Sojido nye wanyo na mutore Amalukana Ajeni boka zutodogwe Igwe na Jude yi ọgẹza yọnyọma nzọbịa kunye na n'igbo ọkamụ nwanụ mgbasegbe ọgaranya obi nwanne ukwu na mụ kelele onye amadị mma Chikobi ekene ya nwanụ mgbasegbe ọgaranya karịsịrị obi ego na n'igbo nwanụ mgbasegbe ọgaranya karịsịrị onye ọma na gara gote ka anyị na-ejezi eyi nwazi Igbo ndụ ka mụta eje eyi Emeka Gabriel egwu malakai ọnụmekene ọgaranya CEO Emeka Impes Private Limited ka mụ na-akọ ebe founder Agwata Progressive Union na New Delhi onye ọ ga-adịrị magodogwu eyi gwara gị bụ nwazi Igbo ndụ nke izizi n'India anaghị amaghị aka odogwe n'oge Igbo tọpụrụ Igbo n'amụ nwazi Igbo ndụ papa ejima emichi nkike duzi ije kenere bụ nwanyị ọma Mrs. Bliss Malakai mama ejima nwanyị ma obi dị nwazi Igbo ndụ na Chikobi kelele Papa Titi Papa Titi na Kevin mama ejima nwazi Igbo ndụ na onye nwegwu kelele ọgaranya Anje Mbise Jesu todogwa na to ego nyama
mma keduzi ije ekelechi boyo n'India PRO Mbise n'India onye ọ ga-adịlị mma odogbeyi member Unicorn Club Charles Nwamire member of Igwe cabinet na India n'iso n'ife a na-eme odogbeyi Chiboyo Chikobi Kanale odogwu na-eri nwanne na ọlachabaghị aka Igbaduje menugwukwu kamuke n'odogwu Dominic Nwanelo ofu onye dị mmanụ nọ n'Enugwu keduzi Vice Chairman Enugwu n'Ụmụnri n'India onye ọ ga-adịlị mmanụ oyi CEO Dominion Kitchen na India ebe anyị na-eli n'ịdị mma n'obodo India kedụlụ bụ nwanyị mma Grace Nwanelo nwanyị ọma keduzi ndị na-adị gị na-emebe ọfụma si n'ụlọ oribe nwanne na oribe n'ihe unu ji ndị na-eme ọgọ Chikobi Kanale ọnụ ọrụ obodo na-afụga ndị na-eme ọgụ ndị na-eribe anụ onye nwanne ụka mmegbu ndị na-emelụ nwanne kwa ọgọ ọbụbụile n'ime ọma na-atụ ụtọ n'obi ga mma n'ebe uwe ome mma na-emere onwe na nnuwe nyere ụmụ ọgọ na-emere onwe na nnuwe Chukwu Olise anyị ọ ga-agọzi unu jisi ike n'ụlọ na-eme ọfụma n'obodo ya. More music at igbosongs.com.